chief Natanando. NYSC camp. Kopa wio, wow, wi, wa. Hey, ihe ka na atomgo. Onwe ka na akpọ udo, manu. Abia manu, abia atotuche udo. Bijidia ina arigo. Adakwa mada mgbe nliko. Kwesi okwu. Manu nwe nwanyị aka akpa. We ji dige. Ma ya wao, ma udo. Ikputum. Ofo obere ka na. Ofo obere ka na dadia. Mani manu na ndụ NYSC anụ na ọ dịkwa na mfe. Ọ dịrọ mfe maka ndị anụ ndị soja. Maka ndị soja bụ soja. Emere were bịa ụta na-achị ahịa. Ewele nka, ewele ụta na-achụ. Onwe afịa a na-akpịa afịa mami. Hey, ebe a ka ihe niile na-eme. Na mgbede otu a, anyị nche nukọrọ nuje ebe ahụ. Hey, ifuzie ihe ọmụna echeta anụ toro anụ ọkụkọ, anụ ewu. Hey! Nsị gị ị ga-elikata. Ekwesịrị oru elekere 10 malite na anaba. Anyị nwa ndị kọpa asị ema anyị na-ezo ndị amị chụrụ gị ebe, ndị soja chụrụ gị ebe, ndị nke achụrụ gị, anyị na-agbagharị ediriko. Ihe a na-atọ ka ọ na-atọ. Ọ na-atọ. Sọsọ ihe bụ ihe na-adaghị atọ ụtọ ebe a bụ ndị soja na-apị ịtarị manụ. Doris, gị nwakwanụ ka ọnụ nke gị si gaa. Iwe ga-adị n'ọkụ. Ndo, anyị chọzọ m n'OND ka ime. Ngwa ka ọnụ nke OND gị si gaa. Iwe na you can bear. Ihu a gị na dedebe mgbe ọ bụ na nsogbu ijizi ohere a wee na-ama ego. Douglas, kedu ihe na-akọ ilidi ya? Ije na ihe niile bụ ihe ego. Ma akwụkwọ nsọ kwuru na ego na-aza ihe niile. Ọ gwefu na nka ịdalia. Ihe a bụ ihe ego. Kedu m nsogbu? Doris. Kedu Doris me? Ọ dị ka ma gwara ya okwu gbawara ya obi. Unu anụrụ ọgụ? Mba. Mana ekwu m okwu nkwufu ọnụ. Ikwufi ọnụ? Ọdụrọkwa m ka ikwufi ọnụ. Maka na ama gị, ị na-achọ nsogbu mgbe ọbụla. Kedu ihe na-akọ edi ha? Ọ bụrụ na na-achọ nsogbu bụ Doris, ezigbote enyi m. Echezo m na Doris agara mahadum. No, sọsọ OND ka o mee. Mgbe je na-akọrọ ya ka nsi ga mahadum, wee sikwa ya wee gaa NYSC camp, wee mee nke ọzọ. Ihe nke atọlọgwa ọjị. Ikwofere ọnụ. Omume si gị nọ ihe ọchị. Ọ dị ka ike agwụchaghị gị nnọọ. Ike gwuru m nnọọ, ọ bụrụ na ọ na-egwu. Anyị nọ na-agbagharị ịnabata ndị ọfụ n'ọrụ. E nwere otu nwa agbọghọ anyị nabatara taa. Otu nwa agbọghọ. O nwere MSc n'ịrụ ọrụ ụlọ akụ nakwa ịfụ maka ego. Otu m si afụ nwaanyị ahụ, ọkwa ya ga-arịgo n'oge na-adịghị anya. Ya dịrị ya na mma. Otu ọ dị m nnọọ, ọ na-adị m ka ọ bụrụ nwoke na-alụ ya. O nwezuru ihe niile a na-achọ na nwaanyị. Kedu maka mụnwa? Enwezuru m ihe niile a na-achọ na nwaanyị. Maka na m enwere MSc. Ọkwa ya? Maka na m enwere MSc. Ka iji pụọ fụ nwa agbọghọ ọzọ si na Mba, Doris, ọ bụrụ otu ahụ. kedu otu bụ na ọ bụrụ otu? Ọ bụrụ ihe ikwu kịta anụnwa, anụrụ m ya ọfụma. Gịnị ka ịchọ bụ ka m chee? Ọ bụrụ ihe na-eche, biko echezina ya otu ahụ. Ọ bụrụ ya ka m kwuru. Atọrọ m gị na Victoria. Ọkwa maka na m eji họ
ọbụgodo asambodo BSc ọnya mere ya nụ ọ bụ naanị OND ka njọ ọbụna ya otu BSc anụwa ịfụna otu BSc anụwa BSc o nwere ezigbo enyi m gwa m na ị ga-enyere m aka mee ihe nchọ bụ na achọrọ m ịnachiri unu akwụkwọ akwadokwana m ime ihe niile m nwere ike iji wee nachi ya atụkwasịkwana m gị obi na ị ga-emenwuru m ihe a ọkwefu nnachi ya unu akwụkwọ obi ga-atọgbu m enyi m kwukwanụ na ihe ị na-eme doro gị anya nsogbu adịrọ anya m abịa ka anyị nwee nzukọ kpaa maka ya daalụ Doris, kekwa ọ dị mma irigo nye ife mba onwe achọrọ m ịma na ga-esili gị nne maka na ịkpasu m iwe Doris ịma na m amahụ m akpasị gị iwe ọkụ ịma ma adịghị otu ahụ ọkụ ịma ọ eziokwu na ịkpasu m iwe mana iwe adịghị ewezi m maka na o tinye m ọkụ n'obi ka m wee nebanyere agụmakwụkwọ m anya ifugo na ya ezigbote ihe ka m mee ọkwanye desi eziokwu mba anya desi eziokwu nya ịzaga ajụjụ gị achọ nke isi elu m osikapa na anụ ọkụkọ eghere eghe Doris ịchọ ka mụ nwa bụ Victoria si eli gị nne ọkụnye ikwu kịta ka asị ka isi ya bụ na enwere m nzukọ onye mụ na ya na-afa akpa maka ịnachi ya ụlọ akwụkwọ ịghọtago ya bụ sie osikapa ahụ ka ọ tọọ ụtọ ọfụma achọrọ m iri ya n'ọkụ ịnụ nne daalụ Kedu mana mgbede? Ka ebe ị gara? Ejelu m na ụlọ ọrụ ndị isi ụlọ akwụkwọ. Ha sibụkwanụ m na m ga-agwa gị mana ọ gbapụrụ m n'uche sokwu na ihe niile mere kwam. Ihe niile mere kwam. Ahụgụnụ m o mere kwam. Ngwanụ kedu ị gara ime n'ụlọ ọrụ ụlọ akwụkwọ? Ka ihe na-ajụrụ m ajụjụ otu aka gasị na mụ na nwoke ọzọ pụrụ ịga nwa obi ụtọ ịmara ihe a na-eme n'ụlọ ọrụ ụlọ akwụkwọ. Echọrọ m gawa ụzọ ahụ mana ị na-emezi ka m hapụ ikweta n'ihe ị na-ekwu. Biko Simon, ike okwu adịrọ m n'abalị a otu isi fụ m ike gwụchachalụ m ofu mkpụrụ ike na nwa adịrọ m n'ime. Biko nye m efe n'abalị a ka m zuo ike m. Onwe ihe na-eche kemgbe nzi ka nkọtụlụ gị achọrọ m eje mee masters m na mahadum. Kedu ife ọ? Kedu ịkpata mgbe ọ bụla ị na-achọ ịkpanye onye ala? Kedu otu si akpanye onye ara? Kedu ihe na-akọ? Ihe igwu kịta ọ baghị uru chaa. Ọ gawa gị mma na ịlara ụlọ a na-agụ pụọ ya bụ ụlọ ekwo ịtate amara ebe o si jide gị. Kedu ka ị ga-esi wee si na ịchọ ịnachi ụlọ akwụkwọ imechebe mahadum? Douglas emego m BA ihe nchi ime kịta bụ masters nchọkwa ihe na-agụrụ na-aga mme PhD. Melụ BA ma PhD ma ihe nwe kpọkwa ya gụrụ ya gụọ n'usekwu. Kedu ihe na-akọ elidi ha? Kedu ebe m na mmadụ na-ekwu ihe dị mkpa ị na-akọ ihe ma ama ha afịa? Njakịrị nakwa azụ. Nekwa ya ka nwa gị Douglas. Ọkwifula akwụkwọ agụchago m ya akọ ka nsi jikwa ya. Ị na-aghọta? Ịchọ ya ma ịchọ ya ịma mgbochi dị m nka. Kedu ihe bụ dị nsogbu gị? Ọ bụ na ịma mkpa mmadụ gburu mgbe
sọsọ gị ihe ịchọ. Victoria, afọ m na ya bụ ajọ mmụọ obodo unu etego gị n'abalị a. Nsogbu adịrọ, mma hapụ gị, elu atụ ụlọ a na-agụ gị, itete, iche echiche banyere ihe ị na-ekwu. Ịnabata m n'ụlọ akwụkwọ aka agakwa n'ọfụma ma ọ bụ nnọọ ihe mmele ọfụma na WAEC. Ọnụ nwere ihe ọzọ enwe ike ime. O nwere nnọọ kama ọ yiri nnukwu ego ka m ga-eji wee sụ ụzọ m nụ. Ihe nke adịkwa mma. Ama m mana obele aja m ga-achụ ka m wee nweta ihe m chọrọ. Aghọtara m ihe ị na-ekwu. Ngwa mee n'ihe ọ bụla ị kwesịrị ime. Naanị ihe m ga-eme kịta bụ ka m chọta otu m ga-esi wee nweta 300,000. Doris, ọ gwa nnukwu ego. Ama m nọ nnukwu ego mana ekpebigo m aya m achọrịrị ụzọ m ga-esi wee nweta ya maka ana m anachiri ụlọ akwụkwọ. Nna, mụ na onye na-enyere m aka maka nnabata n'ụlọ akwụkwọ mahadum kpara nkata taa. Biko, o nwere ihe m chọrọ ịyọ gị. Biko Doris, ya bụkwala okwu ego. Okwu ego. Ịma na o nwebere ihe m yọọ gị nso a, biko merụ m ya. Achọrọ m ihe dịka 300,000 m ga-eji wee lee ule iji ba mahadum. Biko, obi ga-adị m ezigbo aṅụrị ma inye nwa ụmụ ọkara ya. 300,000 ile ule ịbanye mahadum. Mahadum ahụ ọ bụzi nke Cambridge ka nke Oxford? Ọ bụrụ n'otu ahụ, ịma ọ dagalakwa n'otu a nọ n'ihe meziri nke m bụ na ule WAEC m emekebere m ọfụma. Ijizu ọkara ego ahụ? Ejiro m ya kịta mana aga m enweta ya otu ụzọ maọbụ ụzọ ọzọ. Nke a bụrụ nsogbu. Nwa ụzọ eme ka mma na 1,450 abụ obere ego. O nwere ka ijide ya ibinye m ya ka m jiri ya bido ịzụ ahịa. Simon, ọ bụrụ na egwu ka m na-egwu. Ana m egwu. Doris, ị ga-echefu ihe echiche ọbụla ị na-eche maka ịgụkwa akwụkwọ. Biko, mgbe m nụrụ gị ama m na ịgụ akwụkwọ mahadum. Enyekwa m gị nsogbu? Mba, ana m ekwu okwu ya kịta. Mba. Ma m ga-atọzikwa n'otu anụ. Ịmara na ihe mmemme ejibe wee nweta ezigbo ọlụ bụ maka na enwero m asambodo si na oke mahadum wee pụta. Ọ bụ na onye nwere ezigbo asambodo kịta anụnwa aka m enweta ezigbo ọlụ nyelụ gị aka kwado gị n'ezinụlọ a. Achọ m ka ịkwado m. Akwadona m, achọ m ya. Ana m eme ka ike kwere m. Kedu ihe kpatara ị na-achọ ọganiru m? Ọ bụrụkwara m achọ ọganihu gị. Nọrọ m na-achọ ichekwaba ihe nwe. Ichekwaba ihe inwe. Ọsọsọ onwe gị ka ịma. So onwe gị ka ịma. Victoria, kedu ihe kpatara na ịchọghị udo? Ọkwa mgbe nke ọzọ gị nwe nweta ọrụ kịtazi ọzọ gị nwe ịnachazụ n'ụlọ akwụkwọ. Douglas, kedu ihe kpatara na ofu ihe maọbụ ihe na-abụ nna ayọ gị n'ụwa ga na ide emenwere m ya? Ebe isi na ịhụ m n'anya. Ngwa ka m tụọrọ gị alụ ka mma. Ị ga-anọ ebe a wee gụ ya bụ akwụkwọ. A na-agụzụ akwụkwọ mahadum n'ikuku. Mmụọ akwụkwọ ikuku. Adị m agụkọ akwụkwọ ndị mmụọ. Ị ga-akpọbụrụ ya akwụkwọ ndị mmụọ. Ebe anya dị gị ọkụ ịbanye bụ na akwụkwọ ka gị na ụmụ nwoke na-epotori. Kịta ka ị kwuru ihe dị gị n'obi. Ikwughị ihe ibu n'obi kemgbe. Enwebụ mgbe m ji ezu obi m. Ị ga-agbanyụ ọkụ maka ịnachi azụ n'ụlọ akwụkwọ. Gbanye ọkụ a.
Doris, ọ batakwa gị n'uche na-eribe m n'ike mgbe m ji bata ọrụ. Jenu seku jenyelu onwe gị aka. Aghọta m. Ọ na-ekwesị isi nri abalị. Ọ nifo na nna agụ akwụkwọ na m nwere ule. Ịgụ akwụkwọ njọ. Aga m anabata iji ule na-akwado ile eme ihe ngọpụ. Aga m anabata ya ma ncha. Ị na-anụ? Ijizi ule nkịtị agba ọsọ n'ọrụ kwesịrị ịrụ. Mba, Simon ekwukwa n'ụzọ. Ifulu ule a ọ dị ezigbote mkpa. Ule a dị iche. Mgbago ụdị echiche ọ na-enye m. Sokwu na ọ nwere na-enyere m aka na 300 nwanụ nna achọ nji ya n'une. Biko hapụ m aka ka m gụọ akwụkwọ nnọọ. Ibu dị m n'isi ọ ka nkụ. Gị nwa ji aka gị bukwasị onwe gị ibu ahụ. Ibu ị na-ekwesịghị ibu na mbido. Iburu ya nnọọ bukwasị onwe gị ya. N'anya ifuru ule a aga m eme ya, aga m emekwa n'ọfụma. Mahadum a ege m abịa ma ịchọrọ ya ma ịchọghị ya. Nya bụ hapụ m aka ka m gụọ akwụkwọ nka m mee ọfụma. Ịma ihe nna m Ichie Adichi na-agwa m mgbe ọbụla nna mma nchefu n'ụwa m. Ọ na-ekwu na nwoke ọbụla nụbatara ajọ nwaanyị n'ụlọ na ekwensu ga-ahapụ aka. Ma anyị kpatara ya. Mba, ị ga-agwanụ m. Ọ maka na ekwensu nwezi onye ọrụ ekwensu ka gị na-abizi. Nke atọ m iche. Sai chọrọ dị ka m kwukwu. Mana ụta mụ na gị nọ. Ọ na-adịzikwanụ m ka ndị ọrụ ekwensu ka mụ na gị na-anụ. Ọ bụrụkwa mụ na gị ka kwụrụ onwe gị. Ekwuzina m biko. Nwunye m bụ ezigbo mmadụ. Obi dị m mma na mụ na ya nọ. Sai, kedu ị na-edowere ahụ na obi dị gị mma na Doris nwe gị na-achọ ịnachi unu n'akwụkwọ? Enweghị m nsogbu na nke ahụ. Nsogbu m bụ na okwu ego ebe a ka nsogbu m nọ. Agwụgwọ m ya na-eji m ego. Ya Doris si na ọ ga-eje ya bụ n'akwụkwọ ma ị kwadoro ya. Sai, ọ bụrụ mma bụ mma nlalụzi ụlọ mma mụọ anya o wee bie. Maka gịnị? Ịmara na ọ dị Doris ọkụ ịbanye ụlọ akwụkwọ a. Anya dị ọkụ. Ya ọ ga-eme ihe ọ bụla a na-emekwa eme ka ọ bụ na ọ banye ya bụ ụlọ akwụkwọ. Kedu ebe Doris mgbe gị nọkịta? Ọ jere ịfụ onye na-afụ maka nnabata ya na mahadum. Mụ na ya nọ mgbakwara ya n'ekwentị. Simon, ị mara ihe ya na nwoke nwa na-eme n'ime ụlọ kịta? Enwere ike ọ bụrụ na nwoke nwa na-esochara ya na-apịachara ya na-apịchara ya kwụsị na anyị na-akọ ya kwụsị na-akọ kọsasị m isi ọ gịnị? Ekwentị nyere aka. Echekwa m na otu amụ na isi bụrụ ọhịa. Kedu ka m mesi ha mmanụ gị ị na-adaba n'ọkụ? Mmadụ a na-anọkwa na mmiri ncha aba ya anya. Ndo. Mba, ekwentị ya dara aga. Ọ gbanyụ ka ọ na ọdazi ya. Ọ naghị aga. Ekwesịrị m ịkwụsị na-ege gị ntị. Ịma ka esi akọsasị mmadụ isi. Kedu ịkpachazi igbu otu a? Ịfụrọzinụ m, nenụ m. Echiche ọjọọ ka m na-echezi banyere nwunye m. Ndo. Bọsọ ọzọ m memechi ọnụ. Nnọọ. O nwere mụ na Sai na-akpa. Sai. Onye ka ntutu isi adị. Ihe onye ka bụ ya bụ je kwa iko. Douglas Adichie! Sebe apụ kịta. Ọ gịnị? Sebe apụ. Atụpụkwara ya ọnụ. Nzukọ. Kedu ka nzukọ gị si je? Nwoke ahụ bụ onye Igbo. Kedu ife mezinu? Chọzi. Kedu ife mezinu? Ọ bịa na-akwanye m ọkụ ka m kwụọ ya 300 ahụ ngwa ngwa. Emeka tọsị m nsogbu adịrị na nkọwazie ya obere.
mbịa chee ya obi m anabatara ya. Iche na ọ bụrụ ọsọsọ enyemaka kọchi nye gị. Enyemaka gịnị? Obi m anabatara nwoke ahụ. Nkekwa n'ikpenyelụ ikpesalụ ndị uwe ojii ha sị na nna enye ya aka azụ. Gịnị ka m ga-emezikwa? Hapụ ya. Eziokwu ka ọ bụ. Imerigo jee kpọọ mmanya ka ị nwere aṅụrị. Ihe na-ekwu ụsọ m. Kedu ihe m na-aṅụrịkwa na gịnị mere? Kedu ụdị di m ga-abụ ma ọ bụ na m na-aṅụrị n'ọnọdụ nwunye m? Ụsọ m. Echezina ya. Ihe niile ga-adị mma. Ebe ọ bụ na anyị nwere ọnwa ya. Ụsọ m. Baraco, Paco, Pica. Baraco, Paco, Pica.